Okay, bụ ọma na-ege anyị ntị, ndewonu. Aha m bụkwa Nwaada Nkechi Nwokedị. Abịakwana m ọzọ ka m wee gwa ndị be anyị na ebe mmiri a si wee gbarụọ ka anyị wee nwee ike mara ihe anyị na-eme ka ọ gbadoo. Site n'okike ụwa, Chineke nyere anyị iwu 10, mana ọ dị so ofu iwu nke abụmọnụ so n'ime ya. Iwu a wee bụrụ na ọ sị ka anyị ghara inwe chi ọzọ tinyere ya, ma ọ bụ oyiyi nke ụdị ọbụla nke dị n'eluigwe n'elu, ma ọ bụ nke dị n'ụwa n'okpuru ụwa, ma ọ bụ nke dị na mmiri n'okpuru ụwa, na anyị akpọ n'isi ala nye ha, si anyị efekwana ha ofufe, n'ihi na ya onwe ya bụ Jehova bụ Chineke anyị, bụ Chineke ekworo na ọ na-eji ajọ omume nke ndị bụ nna neta ụmụ neta nke 3 ruo na ọgbọ nke 4. Mana ọgbọ ọbụla pụtara Jesu ya na ha ama nketazi oke na afụfụ mmehie dị otu a. Ụmụnne m, ọ bụ na unu na-ene anya n'ụbọchị taa, unu ga-ahụ na ebe nsogbu ndị Igbo dịkarịchara Chukwu ji gbakịta anya azụ bụ na anyị jeziri bubata chi dị iche iche wee kpọbazi isi ala wee nye ha. Nke a bụ ihe sitere n'aka ndị nna nna anyị ha. Ihe a bụ ihe mere mgbe a na-akara dị mmụọ anyị, mana ụbọchị taata anyị na-ata afụfụ ya. Mana ihe na-atụ m egwu dị n'ime ya bụ na ọ sị na ọ ga-eji mmehie dị otu a netegide ruo ọgbọ nke 4. N'ihi nke a, ọ bụrụ na my 4th grandfather buru arụsị, m ma-eso wee taa afụfụ ya. Ọ bụrụ na 3rd one buru arụsị, m ga-eso wee taa afụfụ ya. 2nd one and my direct father. N'ọnya ka o ji bụrụ na ụfọdụ n'ime anyị na-etigharị n'ụbọchị taa a na-asị generational curse, foundational curse. Ọkwa arụsị a ndị mpa ha buchara site n'okwu ọnụ Chineke na ya ga-eji mmehie anwa wee neta ọgbọ ruo ọgbọ nke 4. Ọkwa ya ka anyị nọ n'elu ya taa. Mana ọgbọ Jesu ziri ya, ọgbọ ọbụla sịrị mba anyị adagị ya, site na ọ dị na ọgbụgba ndụ Chineke na Abraham nwere, bụ na Chukwu ga-eji anyị mere ụmụ ebe anyị ga-eji ya wee mere nna, which means enweghị ihe ọbụla kwesịrị ịbata n'etiti anyị na Chukwu ọzọ, n'ọsọ ofu Chukwu a ka anyị kwesịrị ịma. O wee bụrụzia na ọgbọ ọbụla Jesu unu, ọ bụrụ na m apụta taata sị mba o, ihe ndị nna nna m mere adịrọ mma, ọkwa Chukwu ka m ga-eji so, m sobezie Chukwu a, o wee mee gịnị? Ogbubezie abụmọnụ a, aga m esota wee keta oke. Ndị be anyị, ọkwa ya ka anyị nọ n'elu ya, na Chukwu na-akpọzi anyị oku ka anyị na-chikwutazie anya n'ọgbụgba ndụ ahụ, na ọsọ ya bụ Chukwu ga-abụ otu chi anyị nwere, na ebe anyị ga-eburu chi ndị a n'ọzọ dị iche iche wee tụfuo, sure ha ọkụ, wee kụzie Chukwu mba ka o jee anyị wee mere ụmụ. Maka nna ada nọ n'ụlọ ife ọjọọ eme nwa ya, mana taata ife ọjọọ na-eme anyị maka na nna anyị anọzi ya. Isi akwabara okpu nọzi iche okpu tọgbọrọ n'ala. Ụmụnne m, dododonu ka anyị chighatazie n'azụ, debezi isi a ka Chineke tụkwasịzie anyị okpu a. Ọzọ dị ka nwanne ya bụrụ n'ebe ọ bụ na Chineke anụrụgo ndị Igbo, ọ na-abụ nwoke nụọ nwaanyị, o duru ya baa n'ime ụlọ ndị Igbo na ndị oyibo na-akpọ honeymoon. O ji nwayọọ yi na nwunye ya na-emezi lọv, na-egosi onwe ha ịfụnanya, na-enwe mmekọrịta, ọ na-agwa nwunye ya ife ọ chọrọ na ife ọ chọghị. Nwaanyị a na-amụta ụdị akparamagwa di ya chọrọ na nke ọ chọghị. Ọkwụ ya maka na ala Igbo, nwata nwaanyị nụọ di ọfụ, ọ pụtazie site n'ekike ya, site na akparamagwa ya, a na-asị hei, nwa agbanweziri agbanwe. Onye nọ n'akụkụ asị gị ọ n'ịmarụ na ọnụ na di. Igosi na di na-enyere aka pịchaa mmadụ, kwado mmadụ ọfụma, kwado nwaanyị ọfụma, ọtọ ụtọ n'anya. Ọkwa otu a ka Chineke chọrọ ka anyị na ya dị, na ọ nụrụgo anyị dị ka di, na ọ bụrụzie na anyị ekweta wee duruzie soro di anyị bakpuo n'ime ụlọ, di anyị apịchabazie n'anyị, di anyị ekechabazie anyị, ọkpabazie n'aka na aja agwa anyị kedu ihe bụ nsogbu anyị, ọkwa akparamagwa anyị. Ọ bụrụ na di m duru m baa n'ime ụlọ gwa m na omume ị na-eme adịghị mma, mụ nwee nchegharị, di gị eduru gị sị gị na nke ị na-eme adịghị mma, iwe nwee nchegharị, ụmụnne m, gịnị ga-emezi? Obodo anyị adịnụ mma, anyị enwee ike wee natazianụ ngozi anwa
nkwa ahụ o kwere nna anyị Abraham, ana nke mmanụ aṅụ dị, nke ihe ụtọ dị, ọkwa ya bụ ala Igbo. Mana akparamagwa anyị emeela na ihe ụtọ ndị a wee ghọziere anyị ihe ilu. Mana site na nkwa Chineke n'ụbọchị tata, na ọ ga-agbanwere anyị ọnọdụ, maka ọ bụrụ na anyị họmbụlụ onwe anyị wee kwupụta mmehie anyị, ọ ga-agbaghara anyị wee hile our land, ọ ga-agọzi ana anyị. Ụmụnne m, ife anyị na-achọ n'uko elu, ọ dịkwanụ n'uko ana, ọkwa na be anyị ka ọ dị. Mgbe na-asị ụmụnne m, biko ka anyị were n'ofu obi wee nabata ọkpụkpọ oku onye nwe anyị na-akpọ anyị, ka anyị ji ofu obi wee so udo a ka onye nwe anyị wee were ọnọdụ, ọ ga-agbaghara anyị wee deziere anyị ana anyị. Biko echefukwana na ọnọdụ a ga-adị on 29th of November 2025 na Amadio Event Center Enugu, beside Ebano Tunnel and beside Oakland Hotels Enugu. Biko ekwekwana ka ọnọdụ a ka akọrọ gị akọrọ. Ọ bụrụ na ị nwee ajụjụ maọbụ ntụziaka, biko kpọtụrụ anyị n'ekwentị dị otu a: 07035776116. ọzọ 07035776116. Ka udo dịrị anyị niile n'aha Jizọs. Amen. Papa, I thank you. Thank you. I thank you.